Ụmụnne m na ụmụnna m elota ọnụrụ unu hụkwurechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala numo eye ụmụnne m quick one msong ihere emebe mawash ihere emewene m akọ kemgbe ya daa n'ogbu akọ ka abụọ ya daa n'ogbu mgbe niile akọ ya daa n'ogbu ọwa ogbe ka emewere akọ msong ihe m na gị kongalugbo emebe m ihere onye ashị ka mgbe ụfọdụ ọ na-awa akpọ m ọmụ na anọ on the phone a na-akọ distance a na-akọcha akọ a na-akọ ya wụrụ n'ọnwa anyị ibe m ọ na-ewute msụgụ anaghị ewute ọwash ka m gaa straight to the point anọ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwaanyị mba anọ m za ya sị m nwere akụkọ n'ugbo egbotere ya ụmụnne na m ledela akụkọ n'ugbo ine tụgharịdele gbere egbotere ya ụmụnne na ọ bụ gịnị ka a na-eme for love ya na-eme hụ na ya hụrụ nwaanyị rị ya mma masịrị ya years back masịbiga ya oke ya na ya bụ ya kwana ya nearly 1 year you propose marriage okwerekwe kporute ya ụlọ ejie nne ya na ụmụnne ya na the very moment Maya hụrụ this girl set her eyes on her ọwụghị obere ihe na Maya dị blunt na Maya gara straight to the point gwawe ya okwu ọnụ si ya nna ya sị na ya like ya gwawe ya za ya sị na ya ọgwawa ya desi ya like ha nwa nọkpọlatara ụlọ na mmụọ ya na-ewerela anya nnele nwata bịa na ihe ahụ ga-edocha ya anya kwa mana ya na-ekwu oghori ọnụ ya na ha nọgide ekwu ihe okwu na ka asịkwa na ekwughị okwu na nwanụ ọ dabaghị anya na ọ gaghị marriage ya na nwa na-agaghị last ya elewe mmanya mana ya mahụ ma ọ bụ because of ote that lady nwunye echi kwado mgbe ha alụbe n'ihi na enweghị ihe oyi ya gwara sị efe na oyi ya like kwa ya na ya dịkwa shọ na mmanya ga like ya ọ gwawa ya na hit nọ na enweghị ihe o mere ka ya iwewe ya mana ma ọ maka akwa mana mmanya maara ihe too much mmanya agaghị ekweta maka akwa condemn somebody mana ihe niile mmanya na-ekwu ya echeta na ya likiri nwa na ya sị mba ya tọọ n'okwu mmanya ahụ taa senior brother kedu ọkpara ikwukwe the same thing ya ekwe ha ka ha convince ya to leave the lady finally ha alụọ ka ha lụwakwara alụcha nwaanyị mba nnọọ ruo one Christmas ha lara ụlọ after ya na ya abụọ amụọ na ụmụ atọ ruo one Christmas ha lara ụlọ ọma ihe segara ya na mmanya nwunye gwa nwanne mụrụ ya na na-eme ya emebeta ya ga-eme na ya ga-agbaghe ya ntị nakwa na-akpa nwaanyị soja na ya ga-eme ya odenwe egbe n'ihi na mmanya gbara dimkpa na ya onwe nwere height ụmụnne niile ha nwere height mpa ha kwana nwụrụ mgbe ha dị obere na ọmma ha reziri ha na mma ha gbara dimkpa na-eji akpa ya nwaanyị soja na this lady na ya na ya lụgakwa nwekwere height ọ bịa na challenge mmanya si na mmanya na a na-akpa ya nwaanyị soja mana ya ga-agbaghe ya ntị na ya ga-eme ya ga-ahọmbụl na ọ jụkwa na ya ga-ahọmbụl ya na o jikere nwụchu nke ọ na-ekwu destin kedu ọkpara ha shi apụtaga jụọ ya sọ mma mụrụ ya ka ọ gwaga destin na mma mụrụ ya ka ọ gwaga destin fepụ aka ntị duakala anya abụọ mmanya ya daa n'ala shelite ya elu gbaa ya slide down ya daa fepụ ha bido ya kụwa ya ihe ka ụmụaka ya na-ada ya echizi n'ime ụlọ n'ihe megana were osopụta tiwe gwawa nwanne nwoke na nwunye rụkwa ime na ọ gịnị mere na ele right o nwere ịkpa mmanya nwunye ya aka na ahụ na ole right o nwere ọ gwaghị ihe nwunye mere ọbịa ọ bido kọwa ya ihe na ọ ya na-alụrụ ya na nwanne nwoke ele ya anya sị na ya gaga fọda na ihe ọ chọrọ ikwu ugbo ya na ya bụ apịrị ya ọta ha na-eche apịrị ya n'ihi na ka ahụ dị ọkpara ya ma gboso dị ọkpara na ọ ga-afọda na ihe ọ chọrọ ikwu ugbo ya ha abụọ ibiri ọta na-eche eburi ya mgbe ha dị obere na ọ gịnị ka ọ na-akọ ajụwa ihe mere na ya wụ ihe n'ugbo mgbe ya nọrọ na ihe nwunye ya gwara mama ya by then mmanya nọ ofu ebe na-ehibi anya mmiri na-ebe akwa na ewu atala ya iku n'isi na ihe ka ewụrụ nwaanyị ọzọ gwara destin na ihe ka ewụrụ n'ụlọ onye ọzọ ka o mere na ọ wụrụ mmadụ onye ọzọ kwụsịrị n'ụlọ na onye ahụ na nwaanyị ahụ nwa agbọbịa ga-eji ya ikekere o jiri wụrụ nwa agbọbịa mee n'ebe bịa nọrọ ihe nwunye kwuru na o wutere ya laghachi na agbanyeghị na nwanne nwoke akọọla ya ihe na okwesịghị ekwesị ịkụ ya ya enyerigo ya akala anya abụọ and the reason eji gba ya aka ntị ka ọ mara how much they cherish their mother ka e create a very strong line ka ọ ghọta that not even ya nwa ga-tolerate ya nwe ịgwa mmanya okwu n'ụdị ahụ anọcha Krismas ahụ bụcha ụzọ elowe na ote ya na nwunye onye nsogbu mana nga ha bi na enwere lady na-alụbeghị di mgbe niile nwunye na nwaanyị agwenga mgbe niile ya na abụọ ha apịrị ya mgbe niile ha lụchana ha ọgụ gbọọ nwunye ya dọkasha this lady gbaa ya ọtọ ọlụbeghị di obi naanị mgbe niile ọgụ mgbe niile ya na this gịnị na-esekwana ọ ga-awa gbasara kwa na awa ya ọ wụrụ mmiri wụfuru soro bịa na side m ma ọ ga-awụ mmiri soro bịa na side m ọ wụrụ ibushiri ihe ụzọ na onye ọbụla nwere space ya na ha bi na the compound not two bedroom flat
na-enweghị otu eshiri share space mana enwe ihe na-esere ya nwunye na this lady ya ma mgbe niile ha ga-akọkọrịta onwe ha ya gwa nwunye si na o wee mother now na-enwe ihe mere ya ma ụmụ ya ga-ata ahụhụ na ọrụ otu ekona oshi alụ mgbe na ọlụbeghị di na ugbu a na ọ lụọla di ji ụmụ na nwata nwa agbọghọ na-amụbeghị nwa and ịma ha ebe oshi ma onye ebe ọwa ịma ha ọ na township na ngala ka onye ọbụla hụrụ ebe na ọ ngala ka onye ọbụla hụrụ onwe na-enwe ihe o mere ya echi na ọ bụkwa eji oso were ije even ọ ga-ehapụ ngwongwo ya kwala ebe ọzọ na ọ wụdị ndị a na-agawa na mmadụ ga-agawa n'abalị ekpo ya acid na ya hapụga this lady obere akwa wee gawa ihe ọkacha nwunye ya na nwunye ya sa ashọcha na ya anaghị like ya mmadụ iji ya dị ya ma ihe ọma otu a ka ọ ga-adọwa ya gba ya nkịtị na ọrụ ya na-arụkwanụ na ya na ezinụlọ ebi Port Harcourt na ọrụ ya na-arụkwanụ ya na-apụ Sunday evening pụta Friday mmiri na ọwụta ọrụ ya shidiri na Port Harcourt ka ha bikwa na nwamba nọ nza na ha nọ ihe anya na-akụrụ m ugbu a mege na November towards the ending ka ihe na ugbu o mere na ya gara ọrụ lọta otu ya na-eshi alọtara ọrụ lọta Friday evening nwunye ya na-emecha uchuchuchuchu emecha ka onye ụjọ ji emecha ka onye ya nọ ya ebija emecha ọjọọ ese nwe ihe ya ga n'ugbo osi emere ya agaghị agbaghara ya gwa nwunye so dipendụrụ n'ihe o mere ma ọfọkwa nke ya na-agaghị agbaghara ya jụọ nwunye se nwe ihe ọ chọrọ igwe ọ nụrụ chefu lewe anya n'ime into the space ọ ga-elewe ọ nọrọ ekpe ya kụja ya jụọ ese ọ gịnị nwe ihe o mere ya mana ọ wụ onye ike na ọ gịnị ka o mere nwere onye o gburu enwe onye o diri mmadụ ọ galaga ha ya mmadụ ga-egbuore mmadụ police abust the person na o megachara ya mana ọ wụ onye ike na ọ gịnị ka o mere na o jikwa ọ na-ekwupụta otu ugbo ka ya kpawa uche ma ihe ya ga-eme dana ịbịa teke ya na gwe nwunye elewe si mba enweghị dị otu ahụ nọ then Saturday ka nwunye na-eji aga ahịa ugwu ahịa elu ga-azụcha ihe a ga-eshi dojuo na friji ha ga-eri for the week ruo that Saturday nwunye na-asị ya makwa m ya gagalikwa ahịa ka na o nweta onwe ya emegacha ya gwa sị ejishi ike ga ahịa na ahịa dị mkpa because of ụmụaka na ya ejishi ike ga na ọ gaghị ugbo na ọ ga-enyekwa nsogbu nwunye asị oke jikere gawa ahịa anụnta na ya nọ nnebọ ya anụntara ya na nwunye na-ekokokokoko ke nwaanyị akọrọ ya aka n'ụzọ ya jụọ sọwa onye ya asọwa ya gwa nwa na-ekwuru ha nwa si eledole onye nọ n'ụzọ ahụ ya dị shọ na ọwụ that lady ya na nwunye na-ekokokokoko ole ya sọwụkwa ya kpokwa aha ya na ọwụ ya gwa sị emeghere ya ụzọ o meghe ụzọ nụntara ya wụ na o nwere nwa okorobịa ya na ya bụ ọkwụ ọhụ ya kelee ya ekelekwene ya si abata ha ewere oche nọrọ ọdụ ya jụọ ese ọ dịkwa na mma ọ gwawa ya sị na ọ dị na mma mana ọ dịcha na ịdị mma ya wụ na Chineke gbara onye ọjọọ n'anwụ ọ dịcha wụ na mkpụrụ obi na gị gbawashi mana ọ dị mkpa ka eme ihe na ya chọrọ ikwu na ngwa broda no the floor is your own n'ọhịa ọ gwara onye ya na-eso nwatakịrị nwa okorobịa gị gbahọ n'aka wee gwewe ma onwe introduce lekwesịlekwa aha ya na ya bi na Asaba na-enwe ihe gbasa Port Harcourt na Asaba ka ya bi ebe 4 months ago or 5 months ago from mgbe akọgara ihe ugbu a na the young man say 4 months ago ka ya na ebe ya na-azụga ihe hụ a lady otu ọ dị masịrị ya ma height ma gịnị na ọ mara mma nwaanyị ele ya sị na nwata nwaanyị na ọ rụkwa ote ụdịka nwa ya na like dị ruo nso bịa hụ ahụ ya hụ na ọnụzighị na yoyo nwa agbọghọ ya jụọ ya sọ lụọla di ya sị mba na ya alụbeghị di jụọ ya si na ọsọdụbeghị di ya sị na ọ makwara mma nọ ndị mara mma ka ya na-anọ na di eme ya ka ihe ọchị ya sị actually na ya wee single mom na ya alụbeghị di mana ya amụọ na nwa ofu nwa nwaanyị ya na mma ya nọ na village mana ya bịara ba na Asaba bịa leta na nke enyi ya nwaanyị ndị enyi ya nwaanyị ahụ ọ wee widow with 2 children mana ọ na-ere ọkịrịka ogburu ọ na-egbu bel shoe na ya bịara ka ele menwe ihe a ga-eweta na ọ best friend ya sị wow ha eme nọmba exchange nara nọmba bido kwekọrịtawa ya gaa na nke enyi ya nwaanyị ahụ ọsọ nọ n'ụlọ ya na-ere ọkịrịka ladies shoe ya kpoe well direct ya bịa there on a Tuesday morning ka ya gara pay her visit take her out from that time ya na this lady ebido yewa lekwekwana ihe ọsọ aha ya gwara ya n'ọwa ahụ ha ebido yewa nọ ya ka ha nọ na ya ọ na-abịa mgbe na o ji abịakarịwụ anytime Tuesday Thursday ọ lala ọ bịa Tuesday no Tuesday Wednesday Thursday ọ lala something like that na o ruo nke Tuesday nke last week from mgbe ya ọkọgakwa akụkọ n'ugbo ene o ruo last week Tuesday na ya na this lady nọ na hotel ebe ha na lodge wa no regular hotel ebe ha na-aga
ya na ya bụ na-aga mgbe ọbụla ọ bịara na ọ bịa ya na ya bụ na-eso aga na ha nụjucha ṅụcha mmanya check in na ha nọzi ebe 1 a.m. somebody na-akụ aka na door na ebe ha lọjiri na-akụ aka esu aka ya jụọ the lady ya na ya bụ n'elu bed jụọ ya sị enwe ihe ọ adara ya sị mba onye ahụ esugide aka ga-bido kwuo eziokwu kpọwazie a name a lady's name na-awụhụ aha ya onwe ya zaga na ya ma na ọ nọ na room ahụ na ọ hụ na na the world is a small place na ọ pụta na ọkwa na ya chọghị ịpụta na ya ga-akpọ di ya bịa na nga na nọrọ chere ya echere na ọ chọrọ ịpụta na kwa ma onye ya akpe aha ya ebe notice na that lady ya na ya bụ nọ adịziele uncomfortable na-agbagharị shi n'elu bedo matu shere efe yiri rịrị awa kana shi ya gbaraga na window ya gbara pushi na door hole wụpụta ka inyo otu aka ọ gbagharịga na dị not worried ya jụwa esele ihe o mege ka onye awụ na aha ọkpaga ahụ aha ya na onye awụ onye mee ofike somebody enye na-efe ka information ofili na ọwụ die bụ nwaanyị ọzọ lakpuru di ọ nwaanyị ọzọ ma ọ die na enyi ya nwaanyị mege ya so na ya bọdala onwe because of security na ga-emepekwa ụzọ ọgwaba esi mba na emepe ka ya control damage na nsogbu dị yes nsogbu kwa ya emeghe ụzọ nọ ntara ya meghere ya wụ this lady na-anọghị ya na-eso n'ogo ụgbọelu gị ji phone with a young man nọ ya n'akụkụ ha abụọ ji phone na vidio ya isi ya sa why ka ihe o ji vidio ka eji ọsị ọga ya chere na ihe nwunye mmadụ na ọmahụ before na ya chere biko na ọ ga ha na ha akpọ nwunye mmadụ ala ya sị gịnị ọsị gịnị this lady ntụrụ ya na ya nọ bidoro ya were ikpere gbuo na passage general passage si ya biko na-adọ ya na-efe si ya biko ya na-evidio kwe ka na-evidio ya si ya biko ya na-arịọ ya jụwa esi ka ihe ọ na-emere biko na ihe ọ ga ka enwe ihe ha na-edere kọwatara ya ba mgbe aka this lady na jiri gwawe na ihe na ọ nwunye nebo ya ma this woman na ọ nebo ya na ya na di ewu nebo na ha abụọ bi n'ofu compound ha niile bi n'ofu compound na ha bi Port Harcourt na ọ wee married woman with children ụmụ na di ya na ọrụ otu ya na-agwa na di ya na ọrụ na di ya na lọta every Friday pụọ Sunday evening na di ya na ọrụ ọhịa o jiri na mgbe ọ bara moto bịa banye Asaba fili na enwe onye ga-egide ọ si ike agwụ ya ghọta na ihe emebiele na ndụ ya n'ihi na nsogbu dị ya jụọ this lady sị nweta ya ga-eche ahụtụ di nwaanyị ka ya emegoro the first thing before ka mara ihe a ga-eme n'ọhịa ya bịara biko na ya amahụ na nwunye ya alụọla di ma ụfọdụkwe ya na nwoke bi na ya adịghị awe na ihe ọ gwara ya wụ na ya lụbeghị di ya wee single mother na ya biko gbaghara gwakwa na ihe ya ga-eme ka ọ wụrụ ike onye mgbaghara na site n'ala obi ya gbaghara ya biko mere ya ebere nwaanyị mba nnọọ mza ọ si ya na-ele this young man ihe ọkụga ọ dị ya ka ọ na nro dị ya ka ya rụga nro dị ya ka ọwụwa egwuregwu ya jụwa ya sọsị gị ihe ọkọrọ ngụ ugbo ihe mere nebo ya ka nwaanyị anụrụ ga-apapụta fon ya gbaga ya ọnụ si elekwe ya na ya ji vidio evidence were fon kpa ya n'aka ya na-ele nwunye nga ogbe ikpere na-arịọ this lady arịọ si ya biko na-arịọ si esi marriage ya na ya biko ya ikpekwele ka di ya mara ihe na ya ga-esetụlụ ya na ya ga-enye ya ego ihe nwunye ya na-aya ashi ishi na-arịọ ya this guy na-akụgara ihe n'ugbe were aka gbanye n'ukwu na họteelụ nga ya nọ na-ele gbanye aka n'ukwu na-ele were aka na-akụ n'isi na ọ mgbe eji mana ihe n'ọkụga nga nọ eziokwu na enweghị ọ ga-ewu ya ijọsụ gawara onwe ya ọ Asaba ka ọ na ọ ga-asị ihe ji di nwaanyị eme mana ọ gbara moto bịawa jụọ na na-akụ ihe n'ugbo na-asị ya gbaghara ya gwawa the young man si ya nọ na ihe o kwuru lege the video onye ya ọnụ ya gwa this lady si sendere ya ga-enye ya phone number na o ji sendere ya video ndị ahụ na WhatsApp osi oke gwawazie this young man si ya nọ na ihe o kwuru na ya ga-akpọ family meeting ma ọ ga-abịa kwuo ihe n'ugbo ya na this lady bịa kwuo this thing na otu oshekwu gị bịa kwe ya bịa kpoo ya mgbe ya kpọrọ mgbe enyi dịrị ọ ga-abịa ya si yes ma ọ sị na ihe ọ ga-eme ya gbaghara ya itige meeting mụna ya kpoo mma ya kpoo senior brother kpoo ụmụnne gwa ha ihe mege nọ kọrọ ha sị na ha lọta ka ha eji ntị ha na anya ha nọ ala lekwa wit nwunye na nwaanyị mba nọ mza nọ 2 weeks ago ka ha lara gwakwana ha nwunye sadị ama mgbe ị gawara ahịa lekwa ihe nebo anyị bịara bịa ekwuhie ya ejikwakwana hụ ya gwanwe nebo ya si ya na edewere onwe ya na ya ga-aba agwa nwunye that na ihe na-egbu omege ngana ya nọ na ya mara na o dewe etiri that day ya na-aga meeting nọ na ihe na-ekwu nebo ya si yes na ya ga-enye ha adreesị otu ha ga-esi abịa na nwaanyị mba na ruo 2 weeks ago ya mee ha invite sendara ha adreesị nebo ya nọ na this young man na-awụchashia na family house ya na nwunye soro ga like enwe ihe megana nwunye ya makwanụ nwunye ka ha rutere ụmụnne ya lụtachala n'ihi na akpụrụ ha ụgwọ
eji hụ ntị like ha kpụrụ ụmụnne niile kpụrụ igwe ruwezie na mmanya na ha niile ji ọsọ wụrụ ije lọtashia. Akọwa ihe ya kpọrọ mgbe nwunye ya hụziri this young man, ya kụja gbafe azụ ụlọ n'ebe ọ nọ, apụta shashi na moto ritu ha abụọ abatawa ya wọkọ ha abaga n'akụkọ ihe niile this young man kụrụ ogogharịa ha ya again were kwuchasị biko na ihe ya chọgawo mgbaghara na ihe eji shi Asaba bịawa n'ọwụ mgbaghara na ya chọrọ forgiveness na enwe nwaanyị agwaghị ya na enweghị otu o si gwatawa na ihe something ihe ga-emebi si biko na ihe emebiela emebie si biko ma ya gwawa the young man so ọwụghị fault ya jụwazie ya nwasị ya gbagharakwala nwoke na eshi na ala obi niile gbaghara this young man na enweghị ihe gbasara ya na ọwụghị fault ya na ọ nwunye onye gara aga gwa dat na ya alụbeghị di ya mbeghị nwa na nna ya sị na on behalf of the entire family na ya eshile na ala afọ gbaghara na enweghị ihe nụ mere nụ ga-apụta ya mgbe aka the young man jiri gwawazie ha sị ha biko ya nwa particularly with di nwunye na ya ga-jishike cleanse ya nwunye ya biko na ya ga-cleanse ya na ọ ya nwa ga-cleanse ya ma ọ bụrụ na marriage ga continue ya biko mee ya ma ọ wụ ya na nwunye ya nọkwa na problem na ọ nọ na ezigbote nsogbu ka ya lagaghewe onwe ya na ya amaghị ihe ekwekpuge na biko na this woman need cleansing. Mmanya agwawezie na ọwụ ebe a ka ga-cleanse ya na ọ ga-agha ụlọ nne na nna ya ha cleanse ya ebe ahụ. The young man agwawa ha si biko si cleanse ya na ọ dị ga-cleanse ogodo na ọ chọghị ịlụ na ọ need cleanse ya before na akpọpụ ya ma ọ wụ ya ọ ga-enwe ihe mgbu nsogbu dị na in fact na problem nọ n'ọwụ ihe o kwuru kwucha ha sị ya ha na ihe o kwuru obilie ya na nebo ya alawa ya gwa nwunye esi ngwa na oge eberele na mgbagbu ya ha lara ugbo buru ngwongwo laa na ọ larụ na ọ gwa ndị nwe ihe kpatara na marriage jiri gwụ na ọ laa n'obi ọma to avoid ịkụwashi bịa zokashiwa bịa tọtụrụ elu n'ala gbajasawa meji onye ihu na onye azụ ihwere na ọ ga-apara ngwongwo laa n'obi ọma na ya ga-edigo ụmụnna ka abịa nata ihe akwụrụ n'isi ya mgbe e nwetara chance. Nwunye na-ebe na m lezie ihe mere nọ na nwunye ya parala ngwongwo ya lawa. The next thing ọzọ ya nọ ugbu a na ọ nọ ụlọ ọgwụ emechaa na test elu mee test ala enweghị onye na-ekwute dọkịta enweghị na-enyote lab anaghị enyote si lekwe ihe mege na olekwe ihere gị na asọ gbuturu n'ụlọ ọgwụ and onwe otu ọrịa ya bịa na-echeta ihe a the young man kwuru dat na ya cleanse nwunye ogodo na ya achọghị ịlụ ya na ya cleanse ya na ọ naanị ya nwere power cleanse this woman na ya biko na ogodo na ọ chọghị ịlụ ya na ya mana ọma ihe ọrịa ga-awụnụ part of that thing because the young man sị na ya cleanse ogodo na ya achọghị ịlụ ya na ya cleanse ya before ọ na-alawa ụmụnna ya na nwaanyị mba nọ na m juderele ndụ mbụ wọta o gbotere n'ụlọ ọgwụ ugbu and the cleanse na nwere ike ihe ji ọwụ ya ga nwa agaghị cleanse ya na ka ọ hapụ ịnwụ ka ọ ya cleanse wawe na ya agwala mmemme ya si ya nwa ya nwa nwanne ya nwoke si ya try ya na ọ nọ n'ụlọ ọgwụ na-akpụ ya gbe esi arịọ ya arụ ya si agbaghara ya gbesi agbaghara le na ọwụ eterogbe etero so na ọwụ nne ụmụ ya mana ọ bụrụ ma nke marriage na ọ gwụla ọ na-agwa esi na biko na ya na anwụ n'ihi na ọ nọ dị present mgbe this young man kwugedesi ihe gbasara ihe cleansing na ya na anwụ na ya nọkwa anwụ na ya na-efu efu na ya biko gbatara esi enyemaka na ya werele fonu ya nara na the neighbor ha phone number this young man kpọọ ya na phone ọ gwa ya sị na ọ cleansing na ka ọ nidere nwe ihe mege na nwaanyị mba nọ na m juderele mbụ ụwa na nwaanyị kpara ụdị agwa nwaanyị mere ya ụdịrị ihe o kwesịrị ka ya get cleanse kwana ya of what na ya na-alụzikwa na marriage no end ala anakwa aka akụkọ cleansing ugbu na o gbotere n'ụlọ ọgwụ na m judele ụmụ nwoke ibe na ọ wụrụ m ole ha ị ga-eme. Ụmụnne m ike agwụ m mara akpa ike agwụ m ọkwa wụdo mgbe mmadụ ma ihe a na-arịa ka eji ama ihe a na-agwọ ihe a na-ekwu cleansing ya ọwụ ọrịa niile ka dọkịta niile na-agwọ. Ajụjụ ị ga-ajụ ọ gịnị butere cleansing na ha na-eme cleansing ọ gịnị ka eji cleansing nwaanyị ka na ụdị a ga-eji eme. Ụmụnne m ọsọ mgbe o towara ya ọnụ na-enwe ihe unu ga-agwa n'ọnọgwe ma onwe m tem nọ ngalugbo ene nke mma ka m ga-ekwu ka na-edo m anya ana m ekwu ya abịa na ihe gbasara cleansing naanị ihe m gwara ya wụ na ya gwa that young man kwugokwu cleansing na enwerere ihe o mere o werele forgiveness bel onwe because ọ dị innocent truly gaghachi back to that young man jụọ ya kedu otu esi eme the cleansing that particular cleansing because cleansing niile nwere their own requirements jụọ ya otu esi eme such cleansing n'ihi na onye ahụ mere ya nọrọ na condition whereby this lady needs to cleanse herself ga-agwa ya ihe ndị a ga-eji cleanse ya you still go back to that young man mana ana m asị ka anyị dị ndụ ma lụrụwa
because all the mother of your kids. Let it cost you your marriage. Fine, is enough. Mana ndụ ya mere ya ebere n'ihi na ụmụ ya tomorrow enwere ike change the story. Ka dị ndụ ma lụrụ ụwa ụmụnne m. Ọ ihe m gwara ya. Enwekwa ihe unu ga-agbụtọrọ na agbụtọrọ. Ị nọ ngalugbo na-elege m. Ị nọ ngalugbo na-elege m. Di nga emewala ng obi. Obi adịghị ṅụ mma. Ichewela ịtụgharị ụkwụ. Jishi ike. Ọ dị mkpa. Dị very very sure. Na onye gị na gị meghe ị ga-agba ha ọnụ gwa ya na ijikwe di. N'ihi na ụfọdụ ụmụ nwoke nọ alọla m di ha agbalaga. Ọwụghị nwoke niile na-achọ idi na nwunye mmadụ. Ọ dị mkpa n'ihi na man is a mini God. E nwere nwoke ga-edina ṅụ. E nwere nwoke ga-edina ṅụ. E nwere nwa agbọghọbịa. E nwere nwoke ga-edina ṅụ. For life, ị ga-alụzi di ọzọ. Ọra ya akọrọ ṅụ. Ka echigide mkpugide ṅụ. Claim ọrụ gị. Ọwụghị nwoke niile ka ị kwesịrị ịnweta onwe gị n'okpuru ya. At every given point in time, tigo onwe gị n'ekpere. Before gị banye na relationship, commit it into the most high God. Mara ihe ị kwesịrị ime mara. O nwere nwoke ga-arị gị elu, ihe mgbu ga-ebiga. Ọ dịkwa na nwaanyị. E nwere nwaanyị ga-arị elu, business nga agaghị asacha. Enwebi gị tie aka n'aga aga. Ihe mgbu ga-ebido, gị bido damadamada, kọwa afọ n'ala pụọ because of gịnị gị na nwa ịrịrị that particular lady elu. Otu akwa ka ọ dị na nwaanyị. Nke ụmụ nwaanyị na ụdị ha na-eji asọfa ya wụ nwoke ahụ ọwa na incubator of oke agbara. Ọrịa nga elu. There's a claim on gị for life. Ịtụte di awọwọ. Be very very careful. Mara ihe ị na-eme. Make sure na ị nọghọ na ngwa ị na-amagoro. Biko ụmụnne m. Nke onye na-eme ya kpachapụ anya. Ọ dị mkpa. Ọsọ unu gwa ihe unu ọwụrụ gị na ole ihe ị ga-eme. Ọ nga ọha na m n'ọnụ dodiri ọnụ.